ọkwa a na-ekwu ọ dịka ya asị na mmụma were akọ akụkọ na nna akọfusi akụkọ ekwa anụmanụ nwanne anyị nwoke odo ka anyị ghara ekpe anụmanụ bikos ọ nọọzi ndụ. Nwanne anyị nwoke ọkwa ofu nwa ofu anya ji isi ụgwọ a na-ekwu a na-ara m ụja na-akọ na-ekwu enu na-ekwu anyị mụnwa sokwu na-ekwu ife niile nna agwa ya si ya naba be ka chikadi naba ka chikadi ka ị naruo Naijiria jeje nụọ nwaanyị mụọ nwa ọkwa ofu anya ji isi ụgwọ ofu anya ji isi ụgwọ o wee bụrụ nwa ọ mụtara n'obodo a mama ọ na-akpọ ụmụ ife afa ndị be anyị a na-ejufa isi osinochi bụ eze ya na nwaanyị anụmanụ nwaanyị obodo mụọ Chibueze wee kedo gị nke bụ na ị ya na-azị chefuzie na ịbụ ofu nwa chefuzie na echi dị ime na onwere eme ife echi ya eweta ofu nwa eziokwu ịkụgo mkpụrụ ịmụpụtago oyiri gị imeji gị n'ụwa mana nke ịmụtara bụ anabayalụ nwata nwoke wee si otu a wee jebe mmụọ dati nwa a wee tọzie n'obodo a ebuna sef talk more of isizi ka e were opportunity a wee du na nwa ka mmịa fugodo nwa ya etipịa ya n'obodo a tinye n'ime anyị obodo a otu a wee endie anabayala atọzie ebe a because onye ya edunazi kedu ya edunazi ọ bụrụ otu a ka ofu nwa si wee mechie ụzọ kuchie obi nna ya maka anara anụ ife maka agwa ntị ma ntị anụrụ ebere isi esorie nwa nwoke ijizi wee kedo onwe ya ebe ị na-eme nwa m nwoke anabayalụ nwaanyị obodo mụtara ka ezie ọkwa ọtọgo ebe a ọkwa ịgabago so a na-ekwu ife ọ dịka anyị asị na akpacha anya were ekwu onwere eme echi ị nwere na baị nke ị nwere na baị bụkwa nwa o nke ị nwere ebe abụọ kwa ya bụ nwa gị obi nwoke echie na obi mpie echie na otu a ka obi mpie si wee mechi so ịmara asụ isuo n'ikwe ịmara asụ isuo na ewu